ụwa kwe ka ị na-etikọ aha m n'ụtụtụ a ị hụrụ agụ n'ụlọ gị? Nwaanyị ọma, mana akụkọ nke m nụrụ ha ka agụ o kwesịrị ka eji agụ tụnyere ya ịmakwa n'ụlọ mgbasa ozi Eko FM. Ojezuru obodo apụọ ọ daala nga gị ọla ya mma ojezuru obodo ngwongwo oje ya yọsam ojezuru obodo ya mma oje ndị nwe ya mma oje ndị bịara bịa ya mma oje ya yọsa gị ngwongwo oje ya yọsam ya mma oje anya apụọla ya mma ojezuru obodo ngwongwo oje ya gawa ojezuru mba ya mma ojezuru n'Imo steeti ya mma ojezuru mba niile ngwongwo iya ojezuru obodo ọ tabi m obodo ataji ojezuru obodo nwaanyị ọma ji ahụ otu ugboro n'otu ugo chere mba ojezuru obodo ọ kasuru obodo nke mbụ ojezuru obodo o mere ka Confidence Ojugo Obodo. Onye ebe abụ onye ụgbọelu UMUDIBIA nnekede. Ewo afọ. Onye alụ ma alụ. Ndo ma alụ alụ. Ị bịaruole. Ngwanụ ke COVID gị. ya ngwanụ the winner Confidence Obodo ama m aha ya kelee ọhaneze na-ege anyị ntị ndewo no mgbede ọma no ọmụ bụ Oriakụ Confidence Ojugo Obodo o wee bụrụ ya obodo ma butere ojezuru obodo ndewo ka ọ dị Igbo mụrụ nze ma mụzị hụrụ na mgbede a mụ na ha ga-abịa nnọọ gbakọta aka ka igurube nyụra gị ya bụ mamịrị nwoke na nke nwaanyị ka o wee nwee ike gbara gị ọfọfọ ya mere nwanne gị ahụ ikwu gị ahụ onye gị ahụ na onye ahụ ị hụrụ n'anya bụ Uchenna Clever Ọnụọha magara mmanya zuzere nke ọma bọbọ nkịtị na onwe ya ji asị gị aṅụ na mgba maka na nke bụ mkpọ na-abịa na mgbede a cheta na anyị nọ live na Facebook n'ihi ya ka ọ dị ị ga-agbalị gaa na Facebook anyị gaa ebe ahụ gaa kiriwe anyị ka ị wee nwee ike hụkwanụ ndị obodo UMUDIBIA ka ị wee nwee ike kirie ha onwekwana ozi onwekwana ajụjụ ị nwere ịjụ ha na mgbede a gị zibatara anyị ya ebe ahụ ka anyị ga-anọ were ajụjụ gị chetakwana n'oge na-adịghị anya anyị ga-akpọpekọ akara ekwentị
inye gị ohere ịkpọbata gwa anyị ajụjụ ị chọrọ ịjụta ndị obodo ụmụdibịa ka ọ dị na mgbede a o wee bụrụ ya na-abịa ịbịa gbugbo oge ọbụla ka mmalite ebe onye mabutere ya bụ Ojezuru Obodo dị bụ Oriakụ Confidence Obodo mabutere Ojezuru Obodo nnọọ o wee bụrụ ya hụ nnọọ na maikrofon ahụ dị close n'ọnụ gị nọ maka na ị nwere ọtụtụ ihe ndị ị ga-akọrọ ndị steeti Imo na Naịjirịa n'ozuzu oke ka ọ dị bịakụta nso Confidence Obodo kedu ihe ị gabigara tupu gị mabute ya bụ Ojezuru Obodo? Uche ndewo ọhaneze na-ege anyị ntị ndewo ihe m gabigara na ọchịchọ Ojezuru Obodo ọ bụghị ihe a na-akọ akọ mana gbalịa ka ka anyị nọ aga m akọrọ unu ihe anyị na ọhịa lụrụ anyị nọ na-awagharị n'ime ọhịa itinye isi ebe a ga ịhụ mmadụ itinye isi ebe a ga ịhụ mmadụ mana anyị na-ekele Chineke onye mere anyị ịchọcha ihe ndị ahụ agwọ atagbughi anyị akwa akpị atagbughi anyị wee gaa buru Ojezuru Obodo ahụ wee bubata ya n'ala UMUDIBIA wee bụrụ ya kedụkwanụ ka obi dị gị mgbe ị mabutere ya bụ Ojezuru Obodo? Mgbe m mabutere Ojezuru Obodo obi dị m nnukwu aṅụrị. Ị hụrụ agwọ ka ị hụrụ akpị? Mgbe mbụ m bulitere ya ụjọ bịakwara m ọ bịakwara m ụjọ wee bulitezie ya the first one budakwa ya nganyụzicha ya ama ya bụrụ na ọ bụ ya bụ Ojezuru Obodo bulitezie ya were ọsọ na-agba abịa sidekwa na ebutele m Ojezuru Obodo o wee bụrụ ya mgbanụ ka ọ dị ka anyị gbapụ ya ọsọ na-abịa ịbịa gbuwe oge ọbụla ụmụdibịa ọnụ ọ ga-asamukpe ajụjụ a maka na ajụjụ ka nkụ na mgbede a ọnụ si njụwa o ruo na omume gịnị mere eji wee nwee aha ahụ ụmụdibịa? Nna mụrụ ụlọ wee onye dibịa ọkpụnụ si njụwa mgba na ajụọla nụ nna mụrụ anyị nna anyị ka ukwu o nwere mgbe anọ m jere nwedu ndị mmadụ nweje gbaala nwa afa eji agba afa ịgba ha eji agba afa o nwere kpa ha eji masị gị je gba afa o nwere kpa mmanụ eji enwe mgbe ndị chachi je gba afa chọọ ihe gburu ya so ya na duhu ndị mmadụ gbọde duhukwa na ndị ebe ahụ jee nwe je gba afa ndị ebe ahụ jee nwe je gba afa agbagala ha afa nwere jee nwechi he ndị na-abịa ha na from there UMUDIBIA coin na-echi nga ahụ nwee aha UMUDIBIA ọ ka esi nwee aha ahụ UMUDIBIA kedu aha eze ụnụ? aha eze anyị wụ His Royal Highness Eze Godwin onye wuchi ibe ya mere nene dibịa nke mbụ nke ndị UMUDIBIA ọkwa dibịa o wee bụrụ ya taịtụlụ ya wụ dibịa o wee bụrụ ya nwa afọ UMUDIBIA o wee bụrụ ya kedụkwa na obodo ndị a ga-asị gbara obodo UMUDIBIA gburugburu nye ndị na-amaghị? Uche gị na Clara ọ mgbe unu bịara anọ ije na unu n'ụkwụ bifo unu abatawa UMUDIBIA unu gafere Nnazi Autonomous Community ke nọ n'Owerri North unu bugorizo gbafee Owerri ma anyị na Owerri gbakwa ebe Emmanuel College ahụ mmiri separatịrị anyị na ha gaa move batawa gaa towards Obibi Ezena anyị na ha gbakwara Obibi Ezena Autonomous Community gaa bịa gbadaa gaa bịa Ihi Agwa Autonomous Community anyị na ha gbakwa gaa gbada tupuo ga-enweta Ụmụọma Autonomous Community anyị na ha gbakwa even ọ mmiri kewere anyị na Ụmụalụm Autonomous Community awụ Naked Ancient Kingdom anyị na ha gbakwa obodo ndị a niile anyị na ha gbacha UMUDIBIA ọkwawo obodo kụrụ na nke onwe ya Autonomous Community kwụrụ n'onwe ya since 2003 ọwụ His Excellency former governor of Imo State Achịkọ Udenwa ọwụ ya nyere anyị mkpara nye anyị staff of office so nọ n'ọrụ onwe ụnụ anyị n'ọrụ onwe o wee bụrụ ya kedụkwa n'ebe mahadum Federal Polytechnic dị kedu obodo ebe ọ dị? ọ nọkwa n'ala UMUDIBIA chere
ịma ọtụtụ ndị amaghị ihe unu na-akọwa ihe unu na-akọwa bụ na mahadum Federal Polytechnic Owerri ọkwa ya ka esi akpọ ya ọ dị n'obodo ụmụdibịa agọgọ ụmụdibịa onweghị obodo ọzọ ọtọnọmi ọzọ nọ na nwere ala na Polytechnic ọ naanị ụmụdibịa nwe ịma na ọtụtụ ndị amaghị ihe ọhịa ndị maneja akpọ host community o nwere ha akpọ host community ụmụdibịa the host community of Federal Polytechnic agbanyeghị data ahụ ọ zara imere ị ga-ahụ federal foto ọ zara foto Owerri ọwa aha ga-enwe ya seklọg ịnọ ọfụrụọla ọwa aha gabịa nwe ya Federal Polytechnic Nnekede ọwa aha but the host community onweghị onye ala ya bara dị ozugbo ndị anyị kpọrọ ga anyanwụ gbara gburugburu onwe ka ala ya bara dị ọ na-anụ ụmụdibịa nwe ala ahụ dewa kedụkwana omenala eji wee mara obodo ụmụdibịa anyị nwere ọdụ ọdụ New Yam Festival anyị ejikwa na-eme ya oge Ọgọst ọdụ ahụ ejikwa na-eme ha eji ekwe eme ya wụ ịmara na mma mbọ ma ndị ochie eji ha eme ndị eji abịa apa ha nri aṅa ahụ ha nri so nwe bịakwa n'obodo ọla nwe bịara mma ahụ nwe hụ ndị ka nwe hụrụ nga nwe buto wọchị ma ihe moriga so dịka anyị mma aha bịa nwe seleti eke si ahụghị nwe ga na-eri ma nwe na-arigakwana ya rị nwe mma ahụ mgbe je kụọ ya nwoke ya ma oloru ma gị havest ya ni asị mma ahụ nwokụrụ ha ahụ ahịrụ ha kpala ma gị ji havest ya ya havest ya ma ya kpọ ya ha na-akpọ gịnị ọdụla ya wee omenala ụmụdibịa o nwekwara nke ọzọ ka ọ naanị nka uche gị na Clara o nwere omenala ka ewu nke kacha ọkpụ omenala ụmụdibịa nwere ụmụdibịa autonomous community anyị re 4 villages that made up the autonomous community and gị bịa 4 villages we don't intermarry from Umerim ebe ahụ a gara moon entertain si ya ruo maternity junction ahụ ebe ụmụọkọtọ onwe otu nwa afọ ụmụdibịa ọbụla nwere ike lụọ nwanne ya nwaanyị owe omenala siri ike ji anyị gị share from Umerim to ụmụọkọtọ o ruchakwara about 2.something kilometers we don't intermarry and the only autonomous community if I'm not mistaken the whole of Owerri West enwekwara m ike isi gị Imo State the only autonomous community na-alụ nwanne chere ka m ghọta ihe ị na-akọwa ihe ị na-akọwa bụ na onye ụmụdibịa agaghị alụ onye ụmụdibịa mgbe ọwa arụ urukwu ugbu a erukwechi gị mee ya ọwa arụ ịnụkwa mana ọtụtụ obodo na-alụ nọ gịnị mekwara n'ụnụ ji unu anaghị alụ nwere ihe mere n'oge gboo kpatara nka ndị nna nna anyị hụ anụ nwe nwa anya shikpa anyị ji biri nga bikọrọ kpa anyị ji biri round anyị wụ otu mmanụ kpa anyị ji wuru otu mmanụ ọrịa mma nwanne ajelụma nwanne ya so ya eme anyị otu mmanụ ahụ anyị wụ anyị shi olo ọrịa anyị ndụ isi ụmụ fọcha gabụ umerim geshi umerim gabụ ụmụokomoche gabụ ụmụkọdọ so within this circle anyị bịara bịa nọrọ anya hụ onwe anyị as one ye eme anyị anyarị unique from other communities and from other autonomous communities that we don't intermarry. Ya wawo ihe kpatara ya ngwanụ gaa n'ihu nwaanyị ọma. Ajụjụ ọzọ anyị ga-achọ ka unu gwa anyị ndị ụmụdibịa a na-eji ọtụtụ ego ma ọ ego buru ibu alụ nwaanyị. Nwaanyị ụnọ na-adị feri ọ na-adịtụ feri ụnọ na-egbuora ya ụmụ bọbọ chip maka na ụmụ bọbọ na-ege ntị. Uche ndewo ga Clara biko achọrọsị gị wa ụmụdibịa ejile ka o buru bịa lụ nwaanyị. Cherekwa ụmụ bọbọ ebe a ka ha na-epe yikarị attention. Ama m na-aghọta ebe anyị na-aga ndị ga-achọ ịlụ onye ụmụdibịa. Achọrọsị adata ụmụdibịa anyị rụ unique. Anyị jiri akpala aha aka ike ndị ga-ebịa hụ nwaanyị bịa hụ nne ya na nna ya nwa ahụ amasị gị nne ya na nna enye gị permission gaa kpọrọ nwa ahụ lụma ya anyị agaghị because of ịkpa aha ego gaa hụ onye chọga ịlụ na ewu onye bekee anyị onye ụmụdibịa anyị si gị olo na ndị ọgọ anyị bicha ebe ka anyị ga-elechi mmụọ ijikwa anyị na nwa aka ndị ma na-eji achọ ịlụ nwaanyị ebe ka anyị wụ nwaanyị lụọ di ejila ha akpa mana di
nke ọla alụrụ di aya di ya ga-ebi ma ihe jachi eme ka wedin ọ n'ọnwụ ọ na ndụ ọ na-arịa nrịa ịlụọ di ịlụọla di ụmụdibịa ịlụọla di ọhịa ndị maneja chọọchị nwa oje lụọkala ụmụaka ụmụdibịa marachi onye ahụ onye ga-ele anwa nka nwa ya na ọnọ ka ọhịa ndị maneja rọchị bịa ụmụdibịa bịa lụọ di bịa lụọ nwaanyị ihe ụnụ na-akọwa bụ na nwa okorobịa chọrọ nwaanyị ya bịawa ụmụdibịa o wee bụrụ ya ajụjụ ọzọ wee bụrụ kedu ahịa eji wee mara ụmụdibịa ịma abịa n'ọtụtụ obodo dịgasị iche iche obodo ọbụla nwere ahịa eji wee mara ha o nwere ndị na-asọ nkwọ nwee ndị na-asọ orie nwee ndị na-asa eke nwee ndị na-asa afọ amamme na-aghọta obodo nke m jikwa na-asa eke obodo nke m amamme na-aghọta ebe m na-aga kedu ahịa a ga-asị ihe a bụ ahịa ndị ụmụdibịa na-asọ ahịa ụmụdibịa wụ orie ụmụdibịa orie aha ya wụ orie agbara ka ahụ ego agbara ka ahụ ego ya gị bịa rie ego iji ihe na ha ịkpala igere ahịa gị gba ka ala o wee bụrụ ya n'ụbọchị ahịa ahụ mmadụ o nwere ike ịga ubi ma ọ bụ lụọ nwaanyị si ahụ olo o nwere ahịa anyị na-asọ nsọ eke ụbọchị eke anyị na-eli mmadụ ụbọchị eke until akwa 4 p.m. echi eke anyị ejila eje n'ọrụ ubi ọmụgba omenala anyị ji doma ya kedụkwana ihe kpatara nka uche ịhụ na o nwere n'ebe isi gị na Clara ịhụrụ ihe anyị fọrọ ụwa hụ nna nna anyị hụ ya gị omenala ndị doma nna ha anyị gakwa idomakwala ụmụ ụmụ anyị hụ anyị fọrọ ahụ ya ọwụ taa ka obi chọrọ echi eke ma a na-eje ubi asị anyị nwere berial a ga-edoma ya ti 4 akwụọ bifo eje lie onye ahụ o wee bụrụ ya ka ọ dịkwanụ ndị obodo ụmụdibịa o nwere anụ ụnụ na-asọ iji wee maa atụ ụnụ ọ na-akpa nwunye nkịta ụnụ ọ na-eri eju ama mme na-aghọta maka na o nwere ọtụtụ obodo ndị na-asọ ihe ndị a o nwere ọtụtụ obodo na-anaghị eri ọna o nwere ọtụtụ obodo na-anaghị eri eju o nwere ọtụtụ obodo na-anaghị eri agbọ o nwere ọtụtụ obodo na-anaghị akpa nwunye nkịta kedu dị nke ụnụ na-asọ ka ụnụ na-ericha ha niile Uchenna ndewo ga Clara ndị obodo ụmụdibịa ya asọ onye nkịta anyị asọ onye nkịta ya a na-akpa nwunye nkịta anyị na-akpa nye nkịta onye ọla wụ nwafọ ụmụdibịa ga-ịhụ onye nkịta ebe ahụ ọwa arụ ọwụ ihe ọjọọ n'ihi na anyị ji asọ ya asọ ijikwa n'anya aka ihe mere na anyị eji asọ ihe nkịta ewu n'oge ndị nna nna anyị hụ o nwere nwaanyị mụrụ nwa kusa nwa ya nwa enwere ha akpọ ọkpụkpọ that native bed kusa nwa ya nwa nga ahụ wari low so shi aji azụ ụyọ jeje kuru nwa mmiri ma ọ bịadụla nye nkịta ahụ na ọ gaghị erie nwa ahụ so ma a na-abịara nwochi hew ahụ ewe arụ arịkpa nkịta ji eri nwa nkịta na onye na ka mgbe shishiri taa arịa hapụrụ onye wepụ anya nye nkịta ya otu a ka ihe a si wee mee nọkwa gaa n'ihu nwaanyị ọma ajụjụ ọzọ anyị ga-ajụ na kedu ihe mmadụ nwere ike ime n'obodo ụmụdibịa achụpụ ya n'obodo ụmụdibịa ma ọ machi ya n'iwu asị akwa ala agbanụwo ya lụma nwanne nwaanyị ime nwaanyị ejiri alụ ala ya wa arụ ga-akpọ nye nkịta gbapụ anya ahụ gị si ihe wa arụ ihe ha eji asa asọ gịọba anya ga ọhọ wọla arụ ga-eme ihe gbasara ụna were ụna ga-were ya anya ga-akụ osisi ya ma ọkwanụ jee harvest mmanya gị mee ime na arụ ndị obodo ife na ga-achụ gị pare mfu gị pafu gị eji chike kedụkwanụ maka onye na-amaghị ikekwe onye kwabatara ọhụrụ onye mbịarambịa onye bịara bịa ụla bịara gị bịaruo ga amaghị obodo ahụ o ji asọ the first day gị mee ya a ga-awa ọnụ gị chike para ụna ga-ahụ lakpuma gapakwala ya ebe ka anyị ebe ọwa arụ anyị ji asa ya asọ gị na chimonwụ mmeme ya ha ole na ahụrụ anyị enye gị o nwekwara ihe ọzọ ụnụ na-asọ ha ọzọ ewu eke anya na-egbu eke anyị nwere ọtamịrị anyị na-akpọ eke ọtamịrị anyị a na-egbu eke ozugbo ndị ọla nwe ekpe na ọtamịrị a na-egbu eke ọtamịrị chiri ụmụdibịa gafee ngwanụ ịma asị agba ọbụla otu onye hụrụ anaghị ara ahụ awa eke ọha na eze na-ege ntị eji m n'aka na o nwere ajụjụ ha nwa bụ n'obi ịjụke